Ndị Onitsha Sports Club na kansụl Onitsha North na Anambra State na-arịọ gọọmenti Anambra State ka akwụsị Kene Harold ekwere ekwu ya na ndị otu ya ka akwụsị ịdị na-emebi ihe ma ọ bụ na-ewere ala dị na Onitsha Sports Club ka e nwee mkparịta ụbụbọ mara etu ga-esi weweta nsogbu a n'isi njedebe n'etiti ha bụ ndị Onitsha Sports Club na Harold ekwere ekwu na ndị otu ya. Ndị Onitsha Sports Club rịọrọ ya bịa arịrịọ oge ha jere njem ngagharị mwute n'obi gọọmenti dị n'Awka. Chukwuemeka Modelim wetara anyị akụkọ. Ngagharị udo na ụlọ gọọmenti nke dị na steeti a bụcha akwụkwọ nke ha ji na-ayọ onyeisi ndị ọrụ nchekwa na steeti a ka o mee ihe ụlọ ikpe gwara ya ka o mee gbasara ala ha dị na Onitsha. Ha yọkwazịrị aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ka ọ gbatara ha ọsọ enyemaka site n'ịnapụta ha n'aka ndị a na-anara ha ala ha nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye odeakwụkwọ nke otu a bụ Maazị Emeka Anyaneto kọwara na ha bịara n'ụlọ gọọmenti nke dị n'Awka ikpesara ha maka ndị na-emebisi ụlọ ha nakwazi ihe ndị dị n'ime ya nke dị na Onitsha bụ nke ha na-asị na ọ bụzi ha nwanwe. Ọ gara n'ihu wee kwuo na ndị a kpọchere ha ụlọ ikpe n'afọ 2 gara aga na-ekwu na ọ bụ ha nwanwezi ebe ahụ, mana ha nwajakwazịrị n'ụlọ ikpe nke dị na steeti a wee weta akwụkwọ nke machidoro ndị a ịbasị na ya bụ ụlọ ha wee na-emebi ihe. Ọ gara n'ihu wee mee ka amata na mgbe nke a gachara n'ime ọnwa anyị nọ n'ime ya na ndị a kpuchikwara na ụlọ ha ma malite ị na-emebisi ihe ndị arụgasịrị n'ime ebe ahụ ma na-achọpụkwa ndị na-arụ ha ọrụ ebe ahụ, nke meziri na ebe ahụ abụgolo ebe katakata dịsị n'ime ya. Maazị Anyaneto gara n'ihu wee kwuo na ha emeela ihe ha kwesịrị ka ha mee site na iwejere ndị ọrụ nchekwa ya bụ ikpe ka ha machie ha ịkwụsị ị na-abanye na ụlọ ha na-emebisi ihe, mana ya bụ ihe amịtabeghị mkpụrụ n'ihi na ndị ọrụ nchekwa emebeghị ihe ụlọ ikpe nke steeti a gwara ha ka ha mee gbasara ya. Ọ yọkwazịrị aka na-achị steeti a bụ ọkammụta Soludo ka ọ gaa n'ihu ma kwụsị ndị a ịga n'ihu na-emebisi ihe dị na ụlọ ha nke dị na Onitsha ma gbakwa mbọ iji wee hụ na ọ gaghị n'ihu n'ihi na o nwere ike iwere ndụ mmadụ ma mebikwa ọtụtụ ihe. N'okwu ya mgbe ọ na-agwa ndị agagharị ngagharị nke udo na obi gọọmenti nke dị n'Awka okwu, onye ji ọkwa Chief of Staff nyegara aka na-achị steeti a bụ Maazị Ernest Ezeajọghe kelere ha maka amamihe ha ji ya nakwazi udo were na-achọ ka e were dozie ya bụ okwu ma kwekwa ha nkwa na ya ga-agba mbọ hụ na aka na-achị steeti a bụ ọkammụta Soludo doziri ya bụ okwu. Ya bụ ndị Onitsha Sports Club mechakwazịrị kpọtụrụ onyeisi ndị ọrụ nchekwa na steeti a na ụlọ ọrụ ya ma kpesakwara ya bụ ihe. Ha sikwazịrị ebe ahụ jekwazi n'ụlọ omeiwu nke steeti a ebe ha hụrụ okwupụta okwu ụlọ omeiwu nke steeti a bụ Maazị Somtochukwu Udeze, onye kelere ha maka iso ụzọ iwu kwuru were na-achọ udo na ya bụ ihe ma kwekwa ha nkwa na ha ga-eleba ya anya. Site n'Awka, abụ m Chukwuemeka Modelim.